bụrụ na ị nụọ di, gbaa mbọ mara ebe a na-anụ gị. Maka ndị a na-eme ego ha na township, gbaa nkwụ ha na township, gbaa akwụkwọ ha na township. Gbaa mbọ ka ị gwa di gị akpọnalụ oge unu ebe o si, ka ị mara ebe di gị si wee bịa, ka ị marịkwarị na mmadụ ka ị na-anụ ka mmụọ. Ọ dị very important. Gwa di gị na ị chọrọ ije mabe nna ya. Ị ghọlago? Ụmụ osu ibiri ya chi n'ebe a, since a gbara nkwụ ha nụrụ ha ijebe n'obodo di ha. Ọ sị gị onwe ihe o ji obodo di ha eme. Etu akwa ka ọ dị ndị nụrụ ndị mba ọzọ, gbaa mbọ ka ị nụọ asụsụ be di gị. Ọ bụ ihe niile ka di gị ya akọwarụ gị o. Ị na-eme na gị na di gị hapụ, ọ bụ ihe niile ka ọ ya akọwarụ gị. Ị ga-ana ebe ha na-ele gị na-agụrụ ego, isi na gị na di gị kwụ. Ka ị mara mgbe egbubere gị egbube na mgbe azọbara gị azọba, di gị ya akọwachakwara gị ihe niile o. Ị na-asị na onwe ihe iji language ha eme, nwekwa ihe iji eme. Ị mụrụ ụmụaka. If not, nke gị na ụmụaka ha efukwa. So iyi atụ anya na ana nọ ihe iji amara nwaanyị chara akwụ. Mara ebe a na-anụ gị, na-eji obodo be di gị steady. Di gị jebe unu kwadosi anyị chọrọ ije. Ka ị mara ihe a na-eme, na eje eme mitin na ejigbu gị egbu, ka nke eji zọ gị azọ. Ị gbaa mbọ si ya na-asụrụ gị asụsụ ahụ na ị chọrọ ịmụta asụsụ be ha. N'iwu bụ na ị chọrọ ịmụta asụsụ be ha. Ọ na-asụrụ ya ụmụ gị, ọ na-asụrụ gị. Maka ndị ebe arịrị nwụ ọrụ awụsa ọwa, ndị alaba otu si na onwe ihe ha ji be di ha eme. O nwekwara ihe iji eme. Yes, o nwe ihe iji eme n'oge na-adịghị anya. Maka na ịma ha asụsụ be di gị, ịma ha be di gị. Nke gị ekpo. Mara eji nọbụ na ịnọ nkịtị, nwe ihe ịma. Di gị ahụ ya ele gị gụla ego. Isi na gị na ya kwụ, ya na ụmụnne na-eme mitin. A na-ekwugoro maka gị, ọ bụghị ihe niile ka ọ ya gwa gị. So ịwa anya, ịwata ihe. Maka o nwere ibiri ya chi n'ebe ahụ, ama ha be die. A na-esekebere m aka na township. Ọma ha be die. Ọ sị gịnị gị ka o ji be die eme, gị ka o ji asụsụ be, o nwere ihe iji eme. Ụmụ agbọghọ nke na-akwadobe ịnụ anụ, ịnụ ọdị mara ebe a na-anọ gị nụ asụsụ be di gị. Adịkwa ama ama. Adịkwa ama ama. Ị ghọtago?